ndị Igbo ama afunata ife dị mma. Ndị Igbo ga-continue na-ata afụfụ. Afụfụ ga-continue na Igbo. Ndị Igbo ga-continue na-ata afụfụ maka na ndị Igbo adịghị agwa onwe fa eziokwu. Anyị bụ ndị Igbo adịghị agwa anyị onwe anyị eziokwu. Anyị kpacha anya wee na-agwa onwe anyị aghụghọ. Anyị na-agwa onwe anyị aghụghọ asị ndị Igbo. Anyị adịghị agwa onwe anyị eziokwu maka na a sị na nwatakịrị si na nne ya amalala ụla. Nwatakịrị afọ amalalụkwa n'ụla maka na nwa ji na nne ya amalala ụla ga-amụ anya. So wee bụrụ ife anyị na-eme onwe anyị. Anyị wee ju na anyị ga-edebe iwu Chineke. Anyị ju na anyị ga-edebe iwu Chineke. Ọ ya kpata anyị ji ata afụfụ anyị na-ata tata. Ine anya n'ife niile na-eme n'ala Igbo tata. Ife niile na-eme n'ala Igbo tata because na anyị kwere edebe iwu Chineke. Iwu ị na-afụ na the book of Leviticus, na the book of Numbers, the book of Deuteronomy, the book of Exodus, all those laws Chineke nyere anyị. Chineke ekele anyị nye anyị. Anyị ju na anyị edebe until anyị bido debe iwu Chineke. Afụfụ ndị Igbo ga-continue. Ọkwa ifu Buhari o, ọkwa ifu ndị Fulani o, ndị a na-achị efi abịa na-emebisi ife anyị. Ọ Chineke na-ezite ndị a. Chineke na-ezite fa. Biko gụọ Leviticus chapter 26. Ama na obi adịrọ mma kịta. Ama m na anụkasị kịta na-anụkasị ka itinye ike ịnụ anị na iwo na-ewo n'ife m na-ekwu. Mana nke a bụ nke bụ eziokwu. Ịgụọ Leviticus chapter 26. Ihe afụ ife ndị Igbo na-aga through tata. Afụfụ niile anyị na-ata tata. Biko gụọ Leviticus chapter 26. Leviticus chapter 26. Ịgụsịa ya, ịgụọ Deuteronomy chapter 28. Deuteronomy chapter 28. Ihe afụfụ anyị na-ata tata si ndị Igbo. Ọ Chineke na-ezite ndị ilo anyị. Chineke na-ezite ndị ilo anyị because na ya ekwere edebe iwu Chineke. Ndị Igbo, okwefu ndị Igbo ị na-afụ tata bụ ụmụ Israel ị na-agụ na Bible. Imeghe Bible o. Ndị Igbo ị na-afụ tata bụ ụmụ Israel ị na-agụ na Bible. Anyị nwa bụ ụmụ Israel during the time of Christ. Ndị Igbo ka nọ na Jerusalem. Ndị Igbo ka nọ na Jerusalem as of the time of Christ. Biko gụọ Luke chapter 21. Ịgụọ Luke chapter 21. Efu ebe Christ na-ekwu etu esi wee chụpụ ụmụ Israel from anafa. Etu ndị Roman etu esi wee chụpụ fa. Biko gụọ Luke chapter 21 ka ihe afụ ya na Luke chapter 21. Efu ebe Christ na-edescribe etu ndị amị esi wee bịa chụsịsịa ndị Hebrew from their land. Etu aka ndị Igbo si wee gabazie n'ebe a Nigeria dị tata. Ana Nigeria wee jenọdụ ebe anyị nọ tata. Ana Nigeria ebe ifu ndị Igbo nọ tata. Ebe a na 70 AD. Ịgụsịa Luke chapter 21. Study agbasalụ the Roman invasion of Jerusalem. The Roman invasion of Jerusalem in 70 AD. 30-something years after Christ kwuo ife okwu na Luke chapter 21. That prophecy in Luke 21 was fulfilled in 70 AD. Oge ndị Romans bịa destroy ya the whole Jerusalem. Destroy ya everything. Oge aka ndị nna nna anyị fa kwakọrọ ngwongwo fa wee mgbadaba towards Africa. Wee jenọdụ ebe anyị nọ tata na Africa. Olukwa in the 1600s. In the 1600s, the same descendant ụmụ ndị Romans bụ ndị British, the Europeans bịakwa in the 1600 n'ebe anyị nọ n'Africa bịa kpọkọrọ ndị be anyị as slaves, as ndị oru, kpọjebe fa n'ebe America dị tata, kpọrọ fa jebe na America. So ndị ojii na-afụ na America bụ ndị be anyị. Ndị ojii na-afụ na America bụ ndị Igbo. Ndị ojii nọ na America, ndị ojii nọ na Jamaica, ndị ojii nọ na Belize, Trinidad, Haiti, ife abụsị ndị be anyị, Mexico, because Chineke scatter ndị Igbo all over the world. Ọ ya kpata na enwere ebe ije tata ka ịghara ife onye Igbo. Ebe ọbụla ije tata ya afụlili onye Igbo. Mana ebe ọbụla anyị na-ata afụ, ebe ọbụla anyị na-ata afụ na-asavụ ndị ọzọ, na-ahọzụrụ. Anyị na-asọ nsọ ka ndị ọzọ savụ anyị. Anyị na-asọ nsọ ndị ọchị gbara anyị bọị. Anyị na-asọ nsọ ndị ọka iwe fụọ afụfụ anyị na-ata tata. Ọ Chineke tinye anyị n'ọnọdụ a. Ịgụọ na Isaiah chapter 42. Isaiah chapter 42 from verse 22. Biko ihe agụlili nke a. Ịgụọ nke a ka ihe afụ oye ebeu n'anya via. Ịgụọ Isaiah chapter 42. O meu n'anya via. Ifufe Chineke kwuo ebe a. Etu Chineke si ata ndị nke ya afụ mana ndị nke ya mara na ya nwere atafa afụ.
Chineke kwuo etu esi na-ata ndị nke ya afụfụ, mana ndị nke ya amarọ, ụmụ Israel amarọdụ ndị fabụ. According to Isaiah chapter 42 from verse 22. Gụọ from verse 22 all the way down. Ifube Chineke zite ndị mmadụ fa na-emegbu ụmụ Israel, mana ndị ụmụ Israel amarọ nọ Chineke na-ezite ndị a. Fa amarọ nọ Chineke zite ndị a. Ọkwa ife ndị Hausa na-eme anyị wite efifa. Ndị Hausa na-achị efi, chile efi bịa na-emebisi nne anyị akọ, na-emebisi nne anyị kọ. Gụọ na Judges chapter 6. Judges chapter 6. The same thing na Judges chapter 6. So anyị nwa bụ ndị Igbo bụ ụmụ Israel. Ife me Chineke ji ata ya afụfụ a bụ because na ya chọrọ idebe iwu ya. Anyị achọrọ idebe iwu Chineke. Anyị na-eso omenala ndị ọcha. Christianity abụrụ omenala anyị. Christianity bụ religion ndị ọcha. Christianity bụ paganism, because Christianity, according to Christianity, all ndị ọcha found Christianity. Christianity has nothing to do with the Bible. Christianity nke ịmatata has nothing to do with the Bible. Christians adịghị follow ife dị na Bible. Christianity is a pagan religion. Ama na ya like ịnụ nke a. Christianity is a pagan religion. Because na Christianity adịghị follow Bible. Christ gwala anyị, Christ, Yeshua, nwanne anyị nwoke, our savior, nwụ n'obe maka njọ mụ na ọ na-abọ. Ọ nwụrụ n'obe ka anyị meluzie njọ na anyị kwala iko kwalusi n'ibe anyị, kwala iko si n'ibe a. Ọ bụrụ ya kpata Christ ji wee nwụ n'obe. Christ nwụ n'obe for our past sins. Ya kpata o ji wee gwa na Hebrews chapter 10 from verse 25. Gụọ Hebrews chapter 10 from verse 25. Ife Christ kwu ebe a. Ife Hebrew kwu ebe a. Paul gwa na Romans chapter 6. Aya continue in sin ka grace wee abound, or still God forbid. So Christianity na-ekuzili anyị na ya ekwesozi idebe iwu Chineke. Mana Christ gwa anyị na Matthew chapter 5 verse 17 to verse 19. Matthew chapter 5 verse 17 to verse 19. Christ gwa anyị na as long as ị na-afụ enigwe, na-afụ ana na enigwe, na iwu Chineke niile kakwu chim anaghị kwesị idebe ya. Matthew chapter 5 verse 17 to 19. Christ kwurie na iwu Chineke niile kakwu. Na ọ bịara ka ọ bịa mebe iwu Chineke. Ọ bịa ebe imezu ife ndị ozi Chineke de gbasara ya. Or see, I did not come to abolish the law or the writings of the prophet. I came to fulfill. I did not come to abolish but to fulfill. Or wow, na as long as ị na-afụ enigwe na-afụ ụwa na iwu Chineke niile ekwu. Christ kwukwa na Matthew chapter 7 verse 21 to 23. Matthew chapter 7 21 to 23. Or si na ọ na-chiyeta. Christ kwu na ọ na-chiyeta na ndị mmadụ ya abịa say, Lord, Lord, we cast out demons in your name. Anyị mee nke a, anyị mee nke a, anyị mee nke a. Ọ sị na esifa si ebe a pụọ na mọrọ m ndị unu bụ maka na unu edebere iwu Chineke. Matthew chapter 7 verse 21 to 23. Ije na book of Revelation chapter 22 verse 14. Revelation chapter 22 verse 14. Christ gwa na ndị ya anabata na anaeze Chineke. Ndị ya anabata ndị ga-eme ala ahụ ka fa bata na anaeze Chineke bụ ndị na-edebe iwu Chineke. Ọ gwakwa na Matthew chapter 9 verse 13. Matthew chapter 9 verse 13. Christ gwa na ya bịara for the righteous, na ya bịa to bring sinners to repentance. He came to bring sinners to repentance. What is sin? Kedu ife bụ njọ? Kedu ife bụ njọ? 1 John chapter 3 verse 4. 1 John 3:4. Wow, so na sin is the transgression of the law. Ikwụsị idebe iwu Chineke. Ine oburu ya bụ ine oburu ya bụ njọ. Breaking God's law is the transgression of the law. So ị na-echevu afọ ọnụ Chineke gwa gubulu afọ ọnụ. Ọ nwoke ka ịbụ. Na ịbụrụ dandawudu. Ebodo aboki dandawudu na-achị amụ n'aka ihe eji echevu afọ ọnụ ka onye gay. Ị na-echevu afọ ọnụ wee ọ mkparị ka ọ bụ n'ebe Chineke nyewa afọ ọnụ. Nwoke kwesị ibu afọ ọnụ, mana tata anyị na-eso ndị ọcha. Afụrụrọ m ndị bụ ka ndị onukwu ka ndị Igbo. Anyị na-eso ndị ọcha. Ndị ọcha bụ ndị onukwu. Ndị ọcha bụ ndị efulefu. Ndị onukwu na-amarọ Chineke ka anyị na-eso. Chineke gwa na Jeremiah chapter 10 verse 2. Learn not the ways of the heathen. Learn not the ways of the heathen. Ndị ọcha bụ ndị heathen.
ndị ọcha bụ ndị hidden, ndị ọcha na ala nnefa, nne na ala nwa na ala nne, ndị ọcha na-eme mpụ, ndị ọcha ndị alụrụ ana ndị mpụ na-eme abomination ka anyị na-ene anya, anyị na-achọ ka anyị dịka ndị ọcha instead of isoro okwu Chineke. Anyị achọrọ idebe iwu Chineke. Ọ ya ma isi na anya ji wee daa ka o si wee daa anyị. Ndị Igbo aka afọdụ ife mbido ka ọ ka na-ebido. Afụfụ bụ mbido ka ọ ka na-ebido. So wee bụrụ ife dị n'ime, ama na ị chọrọ ịnụ ife dị na na-ekwu, anyị kwesịrị idebe iwu Chineke. Chineke gwa anyị na ife anyị na-eri nka na mpịa nọnsensị anyị na-eri. Ọ ya ma anyị ji anwụ ka ọkụkọ. Ndị be anyị na-anwụ ka ọkụkọ. Onye nọkọta asụ na ife nwa bụ na o jee ụlọ ọgwụ, o jikwa omekwa ọnwụnwa. anyị abandon mkpọrọgwụ Chineke nyere anyị. Ọkwa n'ebe a na-adụ nwa nwere nne ka nwa na-enwero nne na ana amụrụ. Ebe a na-adụ nwa nwere nne ka nwa na-enwero nne na ana amụrụ. Maka na nwata bunye nna ya enu ngwongwo na ngwongwo ayo chichechasịa ya anya. Nwata bunye nna ya enu ngwongwo na ngwongwo ayo chichesịa ya anya. Anyị anwana ka anyị bunye Chineke kele anyị enu. Anyị nwa ka anyị bunye Chineke kele anyị enu. Ọ bụ na iju idebe iwu ya, ị na-anwa ka ibunye Chineke enu. Ngwongwo na ngwongwo ya ọ chichasịa na ndị Igbo anya, anyị wee na-ata afụfụ. Afụfụ bụ mbido until na ndị Igbo anachi ya azụ bido debe iwu Chineke. Chineke gwa anyị lụọ ọrụ for 6 days. Lụọ ọrụ abalị 6. Zuo ike on the 7th day. Work for 6 days, rest on the 7th day. Chineke nye anyị ọnwa dị n'eluigwe. Ọnwa the moon. Onye kpata anyị ji akpọ month ọnwa. Kedu ife anyị na-akpọ ọnwa n'ala Igbo? Ọ bụ na ịṅụrụ ala nne ṅụjuo mmiri afọ. Ọ bụ na Igbo ozigbote onye Igbo, ya amụ ife na-ekwu. Anyị na-akpọ the month ọnwa. We call it the month. We call the month the moon. The Bible gwa na Genesis chapter 1 verse 14 to verse 16 na Chineke kele ọnwa ka anyị wụrụ ọnwa as our calendar. Onye kpata the phases of the moon ji change every night. Kwa abalị ọbụla iru ọnwa na-echange. Anyị kwesịrị ịlụ ọrụ for 6 days and rest on the 7th day. Mana ya dị emezie tata. Na ụka jụrụ ebe niile, ebe ọbụla ije na n'Igbo ụka. Onwere ezinụlọ ịbata ka ịghara ezinụlọ ọbụla. Iwu bụ na ya ị na-elu anya ọfụma na ezinụlọ ọbụla, ya afụlili onye bụ so na ya bụ pastọ. Ụlọ ụka wee juo ebe niile, yet mpụ na arụrụ ana wee na-abawanye ụba. Ejudala onwe ajụjụ. Kedu ife kpata o ji bụrụ na mgbe ndị nna nna ife na-eme omenala mpụ na adụrụ etu ọdụ? Ịkọ nni adụrụ. Ịkọ ndị mmadụ na-atụ egwu na-asọ nsọ ana. Kịta azụ ụka juru ebe niile mpụ na ụmụ agbọghọ anyị wee bụrụ akwụnakwụna. Ụmụ agbọghọ anyị wee bụrụ ụmụ azụ anyị ndị nwaanyị bụ wee bụrụ akwụnakwụna, na-agbagharị akwụnakwụna si na na-eje akwụkwọ. Ndị ụmụ nwoke na-ezugharị ori, na-eme yahoo, na-egwu wayo, na-akpagharị. Onye je zugbo ori zụcha ori nata, anyị echie ya chief. Ifele megbukwa ndị Igbo ju na fe ya edebe iwu Chineke. Ifele megbukwa onye Igbo ọbụla ju na onye medebe iwu Chineke. Anyị kwesịrị ibido debe iwu Chineke. Iwu niile ndị ị na-afụ na Bible a, anyị kwesịrị ibido debebe ya. Gụọ the book of Exodus, the book of Deuteronomy, the book of Exodus, the book of Numbers. Iwu niile na-afụ na Bible a anyị kwesịrị idebe according to Christ. Christ kwuye na Matthew chapter 5 na anyị kwesịrị idebe iwu Chineke. Mana pastor ya agwa ndị ori esi na fa bụ pastors ya agwa na mba anyị kwesịrị idebe iwu Chineke. Anyị nọrọ under the law. Asị ndị a bụ ndị ori, fa na-ezu ego every month, fa na-analo tithe. Tithe has nothing to do with money. Ọ bụ na iji ego akwụ tithe, onuku ka ịbụ. Ọ bụ na ị na-enye pastor wee ego every month as tithe, onuku ka ịbụ. Because according to Deuteronomy chapter 14, tithe has nothing to do with money. Go to Deuteronomy chapter 14 from verse 22. Tithe bụ nni, ji na ede, ojoko, mango, pọpọ. Je wori eje nye pastor woju na oye ewo, buru nni na babel. Mana ya chọrọ, ọ na-elotara m ife Chineke kwu na Jeremiah chapter 5. Jeremiah chapter 5. At the end of Jeremiah chapter 5, Chineke kwu na ndị nke ya chọrọ ịnụ eziokwu. Ndị nke ya, so like ife pastor na-agwa, ị chọrọ idebe iwu Chineke. Ndị Igbo achọrọ idebe iwu Chineke. Ọ ya kpata ndị Igbo ji ata afụ, and afụ ndị Igbo ga-continue. Ma gụ nwa na-ege ife akịta,
iwu bụ na ị ga-edebe iwu Chineke. Anyị na-eri crayfish, anyị kwesịrị iri crayfish. Chineke gwa anyị na Leviticus chapter 11 anyị kwesịrị iri crayfish. Azụ fridge dị oke, crayfish adịrị oke. Or an unclean food. Ịgwa Leviticus chapter 11 ihe afụ ya. Anyị kwesịrị ile azụ fridge na nka na other things anyị na-eri, because na anyị dedebezi iwu Chineke, anyị na-eso ndị ọcha. Anyị kwesịrị idebe iwu Chineke. Ọ ya mee ndị Igbo ji ata afụ. Ine omenala ndị Igbo anya ịfụ na ya afụsị ya na Bible. Omenala ndị Igbo, ọ bụ na ime omenala Igbo ọfụma ihe afụ na omenala ndị Igbo dịsị n'ime Bible. Anyị nwa bụ ụmụ Israel na-agụ na Bible. Chineke chụpụrụ anyị na ana anyị, scatter anyị. Jeremiah chapter 17 verse 4, Chineke kwuru na anyị ga-discontinue from our heritage. Ya bata na ya marọzi ndị Bible. Gụọ ebe niile ndị a nkwotu, gụọ afa ncha niile. Gụọ afa ncha, ịchọkwa kọntaktị amụ. Ịchọ kọntaktị amụ, ọ bụ na ịchọ ka kwuo, ịchọ ka mụ na na-abụ kwuo, kọntaktị amụ na information ị na-afụ. Send alụ m ozi, ịchọ. Anyị ndị Igbo kwesịrị idebe iwu Chineke. Anyị kwesịrị keep the Sabbath. Sabbath is very important. And the Sabbath abụrụ on Saturday. Sabbath abụrụ on Sunday. Saturday abụrụ Sabbath. Sunday abụrụ Sabbath. Because na anyị kwesịrị use kalenda Chineke. Ọnwa ndị nna nna anyị fa use. The Bible kwuru na Chineke kere ọnwa. Genesis chapter 1 verse 14 to verse 16. Genesis 1:14 to 16. Psalm 104 verse 19. 1 Samuel chapter 20. Ịgụọ ya efebe ndị ụmụ Israel na-use ọnwa as their calendar. Even in Colossians chapter 2. Colossians chapter 2 verse 16. Paul na-agwa ndị na-eso Chineke. Paul gwa ndị na-eso ụmụazụ Christ. Fekwena ka onye ọbụla kọcha afa or condemn afa for observing the new moon day. Today, either observe the new moon day. So, we believe at ndị Igbo ji ata afụfụ. Anyị nwa bụ ụmụ Israel na-agụ na Bible. Anyị kwesịrị idebe iwu Chineke. Until na ndị Igbo ebido debe iwu Chineke, anyị ga-continue na-ata afụfụ. Gụnwa ga-continue na-ata afụfụ until na ibido idebe iwu Chineke. Nwere ife ị na-eme aga. Nwere ife ịnọ na-agbakiri ya na. Ị na-alọta n'ebe osi n'ebe a na-apụ. Ị na-alọta n'ebe osi n'ebe a na-apụ. O wee believe at anyị ji ata afụfụ. Gụọ ebe niile na nkwotu. Leviticus 26. Isaiah 42 from verse 22. Isaiah chapter 42 from verse 22. Ọ ya kpata ndị Igbo ji ata afụfụ. Ndị Igbo kwesị, ndị Igbo ama afụnata udo until na fe ebido debe iwu Chineke. Biafra ejikọrọ iwọk. Biafra ama aga. Kedu ebe Nnamdi Kanu nọ? Kedu ebe Nnamdi Kanu nọ tata? Kedu ebe Ojukwu nọ? Kedu ebe Martin Luther King nọ? Kedu ebe Malcolm X nọ? Ụmụ nwoke ndị a na-ewesi time fa. Sọsọ Chineke ga-azọpụta anyị na ebido debe iwu Chineke. Chineke bụ ndị onye na-ese ndị ị na-afụ na-abịakwute anyị. Chineke na-ese ndị ilu anyị ka fa bịa na-erule against us. So ya kpata ndị Igbo ji ata afụfụ. Ọchụ na ndị Igbo bido debe iwu Chineke, ndị Igbo ama afụnata udo. Ndị Igbo ama afụnata udo chaa. Anyị kwesịrị idebe iwu Chineke. Anyị kwesịrị idebe iwu Chineke. Nwere ụzọ ọzọ. Inwekwa ajụjụ n'ife niile nkwu, kọntaktị ya mụ. Na-egharị anya na chanel mụ, kọntaktị ya mụ na inwe ajụjụ. Until then, ndị Igbo ga-continue na-ata afụfụ.